Yeah, viewers all over the world, my names are Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ miri emi dokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I answer. My mission is to help people live better life. Ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa wụ power of humility. When I check now humility is one of the keys. Yes, humility is the key. Ọ bụrụ na ị bụ onye dị umeala, ị ga-enweta ngọzi dị iche iche. Ya bata ndị Igbo ji wee sị na onye ndidi na-eri azụ ugbo. The patient dog eat the fattest bone. Ị ga-abụ onye na-adị umeala maka na umeala na-eweta ndidi, na-eweta obiọma. Yes, onye dị umeala na-enwe obiọma, na-enwe ndidi. Onye na-asụ na attributes ya na humility 5 and 6. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya ka ị mata the power. Marakwa na humility is the key. Echefuna, ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna na annual festival anyị bụ na 15th September. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate ya. Bụgo onye n'obodo oyibo ma ọ bụ na nọ Nigeria. Chaatị m na WhatsApp ime ihe ị kwesịrị ime iji kwado ya bụ festival a na-eme annually. Ọ iwu na onye ọbụla ga-eme ya. Ka ọzọ bụ na anyị nọ na month of August, monthly ritual is ongoing. You can join us anywhere you are all over the world. The friends of the temple, the children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. Yes. So I had to go off on isi hadu. But see, ikpeazụ nke ọnwa ka anyị ga-achịkọta ya. So ndị sonye na nyaba aja ga-enweta nchịkọta nyaba aja. Ọ bụrụ na ị dị interested isonye na ya, forward ya 3 prayer request anyị ga-edebe n'altar, then you make token donation to the account number. You chat them na WhatsApp and one other things we need from you in order to book you. My WhatsApp number remains 0805-7837-672. Now let's proceed. Humility is the key. I'm here to tell you now, most people that receive blessings, even from the ancient time and even from the story of the Bible, are humble people. Onye dị umeala. Ọgwụ na Bible ọ sị na ngọzi na-adịrị ndị dị umeala n'obi maka na a ga-akpọ ha ụmụ Chineke. Humility. Maka na ndị Igbo na-atụ ilu sị na eze onye agwana m na-ebu nsị na ọgọdọ abụkwa ụmụnne ya. Ime ihe ominu. Somebody that will always claim to know it all. Even when the person carries shit for body, nobody will like to inform the person, because even if you inform the person, you say, no need to tell me, I know everything. So or if you have this attitude that you find it difficult to be humble yourself, many things you'll be losing. You'll be losing many things. So understand that humility is one of the keys in creation that will help you to catapult you from point A to point B. Ọ bụrụ na ị bụrụ onye na-adị umeala, you can never appreciate whatever help you receive from n'aka mmadụ ma ọ bụ n'aka mmụọ. Maka n'ihi na ị nwere mpako. Onye ka ndị Igbo ji wee tụrụ si na mpako buru ụzọ ọdịda esu ya. So humility is always key. Humility is always key. Let me give you an example. In the current political dispensation, many people love His Excellency, Mr. Peter Obi. You know why many people love him? His simplicity and humility. Maka na okwenye na ya bụrụ eze onye agwana ya, mana ọ dị focus with human. Yes, ọ gwara gị na ya bụrụ a saint, but actually they are thief, which
I quite agree with him. His humility, Mariana, whenever you call him a Metaro, he will accept. And that's why many people trusted him, including my humble self, because of that attribute of humility. Many people, even in the Bible, that are very humble, receive blessings because of humility. Numa. Let me give you an example with the Bible story. There was a woman, we are told in the Bible story. And one year, I had wrong way. And when I meet the Jesus, where was Jesus? No, do ya? We had wrong. Jesus was doing wine. We have a salmon again. Ibonian Bosso, Abumonia Jew, that he told the woman went black that he came primarily for the lost sheep of Israel. Na biaro makumu Israel ndi furefu. Na biaro makandi Gentile ndi mbozo. Na owesia Jesus owesia na ade eweru ndi bụ nwa nyankita. Fure walia. Na ade eweru ndi bụ nwa bụ ndị Jew. Wenye ndị abụrụ choosing ones bụ ndị Gentile. Nwaanyị owere iwe onwere iwe nwaanyị dịrị onwe ya umeanị. Nwaanyị wee sị ya nna anyị mana na ndị bụ nkịta na-anọkwa n'okpuru tebụl onye nwe ha na-eche maka nri dapụrụ n'ala. Because of ụdị ume ha na ọ dị, Jesus was touched. According to that story, emechara Mary ihe ọ na-achọ. Because of woman, down to earth, she was favored. Actually, can cover the power of humility. Kebara no the key. Otogo to the mother nabo. He batara na ide associate because he well ngara he wede ide pako. Onye fugere boy is nyere gata ide champa ke ide o hapuge. He won him mehe. Kama kwado gato. Remember the story of Jesus on the Calvary. We were told then when the mother nabo no na kwen no na kan you fuen no na ke. We were told. Now, onye nke ọzọ bụ onye eberima sịrị ya perform miracle ka ha si n'elu obe were rituo. Mana onye nke ọzọ bụ a humble person, human. Wee sị ya mechie ọnụ. N'ọha nwoke enwere ihe o mere, n'ọha nwa bụ ndị ori deserve ịnwụ. Bachala onye otu ya mba. We told no to Jesus according to that story in the Bible. Where's here? Ojanwem mbe ga aba na anaeze gi chetam. O wee sị ya na taa ka mụ na gị ga-aba na anaeze Chineke. Ime ihe nghọta dị n'anya bụ okwu. Ihe nghọta dị na ya bụ humility can take you to places even where you do not deserve. Why so many people fail today is because of lack of humility. Can they want? Even your destiny helpers will run away from you. Because he will mpako. He made that you want for in echo. Moga balogoso, madaga balogoso. Because that is what they hate most. Ibro young one mpako. The story also Mark Abraham. Abraham no n'obi foka ndị ọbịa na-aga o wee sị na ndị adịkwa ka ndị si ebe dị anya they must have been tired. O wee sị ndị enyi m umeana ọ bata ha n'obi ya wee kpọọ nwunye Sara jee kutere ndị ọbịa anyị mmiri gosiri nnabata n'ala Igbo maka mmadụ bịa na be gị nabata gị ọfụma onye gị mmiri ihe ọzọ ọ ga-asị gị you need water. Ị bụrụ onye si n'ụzọ ije bata na be mmadụ ọ nabatacha gị ihe ọzọ ga-ajụ gị ị na-ediri mmiri a ka o were wee nye ụmụ ya nnabata ahụ ha ṅụchara mmiri a ha wee feel humility na etu nwoke a si wee nabata ha because dịka si gwa gị ọ bụrụ na ị nwere umeanị ime nwe other attribute so umeanị maka umeada na-eweta ịdị mma na ebere onye si na ndị dị umeala na-aga akpọ ụmụ Chineke
maka Chineke na onwe ya dị umeala. Ilota nwatakịrị dara akụ nna ya n'iyi, the prodigal son. Ọ nọgidere otu ụbọchị wee sị mba ka nje na be nna m ka m wetuo onwe m, ọ bụrụgodo na ọ ga-ewere m dịka ofu onye n'ime ndị odibo ya. Umeala. Mgbe o weturu onwe ya ana, nna ya wee na-esi ọ bụrụ nwa m dị ha, o wee kpọọ oriri. I can tell you that if you humble yourself, Chukwu ga-echeta gị, ụmụ mmụọ ga-echeta gị, ụmụ mmadụ ga-echeta gị. Chukwu ga-esi n'aka mmadụ wee gọzie gị. Mana ihe na-achụ ndị mmadụ n'ebe ị nọ bụ mpako. Ọnya batara na ịrụgoro ọrụ mmụọ elu ruo ana, ị ka nọrọ ebe ị nọ. Ọ dịghị ka mmụọ anara aza ekpere, ọ dịghị ka Chukwu anara aza ekpere. Chukwu a zara ndị mbụ ekpere ka na-aza ekpere ruo taa. For ndị kwenyere, ndị weturu onwe ha na ndị kwenyere na ha bụ nothing before him. Look for spirit of humility and believe in me, you will be catapulted to where ebe tụrụ anya. Yes, onye wa ihe ji otu ndị mmadụ abịara nta ka mụ na share ya, the power of humility. Ka m gwa gị na ọ bụ one of the keys ihe ọ ga-abụ ijide ide ude na ndụ a. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a, chat ya m na WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu okike pụrụ ime niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.